Remember, over 18 minutes, over 18, I'm going to Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere ọnụ na-eti mkpu na-asị ụmụ Igbo jigharịa, ụmụ Igbo jigharịa. Kwa mbọsị ọ na-eti, kwa ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwụ chacha, ndị oge erika anyị front and back front and back. Ọja asị kara aka gọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke baka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ okporo ụka bịakwa, mana Ugochitubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọgbanwu chacha, ọbụna ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu agbaghị ume, ọdịnala ya adị. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Maka ndị ọbụta agba izi ha na-afụ m, echiri m ọzọ Eze-Ana. Abụkwazị m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. N'ụbọchị taata bụ Nkwọ, a sị na Nkwọ ya akwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. A sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. A sị m onye isi anyị na-awa aja, a sị m ya were nke chụọ. A sị m na ilo na-asị na-egwu ada, ọfọ na ogu enwere mkpochi. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome ka ụwa were aja ha wee fụ. A sị m onye si anyị nwee onye anwụrụ ka anyị jee akwụ ya. A sị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ya ma adị mma na onye a ama adịnata mma tiri ụwa agwụ. A sị m onye jide ọbụrụ ọgụ ya gwuo n'ihu ọrịa. Ise. N'ụbọchị taa bụ Nkwọ, ihe anyị ji isiokwu anyị na nkụzi anyị ji bịa n'oge ọdịnala, oge awa nke eziokwu bụ why you should avoid murder. I wee kwuo na murder is a dastardly act, na murder is taboo n'ọdịnala Igbo. Ọnya ka anyị ji wee bịa. Ihe anyị ji chee ịkọwara gị ha nke ọma ka o doo gị anya bụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yiri. Anyị nọ na agbụrụ igbu mmadụ, enweghị ihe eji ekpọrọ. Ndị mmadụ na-egbu mmadụ n'ụzọ dị iche iche because of their selfish interest. Wee na-achọ ka nkọwara gị dịka onye nwere ọtọriti na nkụzi ọdịnala na unu echefukwana na ọdịnala machiri mmadụ igbu mmadụ n'ụdị ọbụla, abụ na ọbụ. Yes, enwere procedure ọmụ na mmadụ mejọ ọgụ n'ọdịnala, ihe nwere ike ime n'ụzọ kwụ ọtọ,
mana eji n'aka gị sị ka ije gbaa ọbọ ka igbuo mmadụ ana na-asụ ya nsọ andị mpụ na ọtọ a na-eme wee megide ana so n'ihe ọtụtụ famili ngwuru dị iche iche na-ata ọfịa luo taa. A na-ekwu okwu na ọkụkọ maịrụ ọnụ na nsị o were okwu ya na-abụchi wunye na ya. A na-ekwu okwu ka akpọpụta ọtụtụ ngwuru ndị mmadụ na ọtọ n'ụfọdụ ndị nna nna ndị ajọ mmadụ metalụ ụmụ ha na-ata ahụfịa maka na ancient book kwuru sị na a ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta ụmụ ha nke ịnọ wee ruo na agbụrụ nke anọ. It's not a joke. A na-ekwu okwu ka a na-ekwu okwu nke anwa ndị mmadụ ka na-eme mpụ na ọtọ n'elu nke emere eme bụ alụ. Mana echefuna na azụ woro onwe ya tinye n'ọnụ agụ iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndụ ya. Ọkwa dị mkpa ọzọ bifo anyị gaba n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March ga-ebido n'ụbọchị Monde bụ 6th last kwa for 14 days kwụsị na 19th anyị ga-achịkọta ya mee saraka wee gbuo ebunu. Anyị kwuru na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ ọbụla anyị na-alụ na temple. Ị nwere ike isonyere anyị n'ebe ọbụla ị nọ all over the globe as long as you're under the sun. Then wee na-ekwu na ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja ndị na-esonye na aja mbụ amadụgo ka esi eme mana maka gị wagba onye ọfụ ọ aja mbuli elu aja ịpụta ihe ọ pụtara bụ na aja m na-eje na temple were prayer request ndị mmadụ present here to the entities of powers wee gụọ ọfọ kwubie okwu n'isi ha ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo ka ihe ọhụrụ bido mebe na ndụ ha. Onye abụ isi aja anyị ndị na-esonye gị amadụgo ka esi eme mana maka gị wagba onye ọfụ ihe ị ga-eme ka i wee sonye na aja abụ forward ọrụ m ya 3 prayer request, then email donation token to the account number, then mana chat ya m na WhatsApp ka m gwazie gị other details I need from you ka enwe ike book oge. Echi send the message na WhatsApp chat ya m na 08057837672. I repeat 08057837672. Ka bụ ihe kwesịrị ịma. Then nke ọzọzi bụ echefukwana na our own true life story anyị ji wee art movie akpọ The Rejected Staff na anyị na-epost season by season. Anyị post go season 4. So ọ bụrụ na ị watch bere jee na my YouTube channel ka ị watch anya bụ true life story of ihe ọfọ nwere ike ime ma ọ bụ mmetọ ọbụla emetọrọ ihe ọkpụtọrọ ọgbụ dị na ngwuru nwere ike ime. Yes, ije watch ya all my true life story ije watch ya. Ọ bụrụ na ị watch bere jee watch ya. Then agba season 5 anyị ga-epost season 5 n'ụbọchị Wednesday. Yes, by Wednesday anyị enwe ike ipost season 5 ka abụ ọkwa ndị mma ọ nọ before Wednesday anyị ga-epost season 5. So na-esonyere anyị na-eche gawa YouTube channel. Nke ọzọ ọ bụ echefu na n'ụbọchị Mondays and Thursdays ụbọchị anyị ga-enwe counseling, anyị ga-enwe ministration na Ugochitubelu na temple. Ụbọchị ndị ahụ ụbọchị anyị ga-ekwubi okwu maka na o nwere ike dị n'okwu ọnụ. Then ụbọchị anwa counseling anyị free mana ịgba afa a na-akwụ ụgwọ. So mana ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na administration, please book appointment with me. I would like to see only people ndị nwere ike ịfụ ndị chọrọ ịfụ one on one, especially ndị si ebe tara aka. Then ka bụ ihe dị mkpa. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa. Sorry, anyị kwuo na isiokwu anyị ji bịa taa bụ ihe gbasara mọda, ihe gbasara igbu ọchụ na ịkwafu ọbara dị on the rise na Africa na n'ala Igbo. Then dịka onye nwere authority n'ihe gbasara ọdịnala wee tikwa ka ngwakwa ụmụ Igbo ya na onye chiri ọzọ Eze-Ana ka ngwakwa ụmụ Igbo na alụ na mmetọ a na-emetọ anị na ọga dịkwa ile. Yes, na mụnwa ya ekwukwa gwa ndị mmadụ ihe nsọ a n'ala Igbo chi tomorrow. Then onye nweziri ntị ya nụrụ, onye nwere ntị ka gbasara ya mana mma ekwukwu pụrụ adị ka onye aghara isi na ya nụrụ. Wee na-ekwu na ọdịnala Igbo na igbu mmadụ bụ nnukwute alụ kwa ọnwa n'ala Igbo, and na ọ bụrụ na onye ọbụla mere alụ n'ala Igbo
ga-atarịrị ahụfụ ya gbalụ omelu nọọ ihe Igbo kwenyere na onye ọbụla kọmitiri alụ n'ala Igbo ga-emerịrị ihe a na-akpọ ịkpụ alụ. Ịkpụ alụ bụ na mmụọ anwa na onwe adịgo so sorry na ihe a ya melụ na o wutere ya na ya adịgo remorseful. Ya fọ ijezie fese ihu aja wee nye confession kwupụta na imere ihe na-etu a adịrị ihe ndị anyị melụ na-edi so sorry n'ime eme ya ọzọ. Ọ bụrụkwa na ịdịba already ichegharị ma chigharịa, abụrụ ọsọ nchegharị bụ isiokwu na ichegharịa ma chigharịa, then ịmarụ na you don't need to approach aja na bụ serious matter ka ị ghara iwere ukwu ọkụ wuo onwe gị maka na ebe a na-agwọ ọgwụ odo anya adịghị etinye ya ose. So ọ bụrụ na ichegharịgo ma chigharịa and ị chọrọ ịkwụsị mpụ na ọtọnọ na igbu mmadụ na ịkwafu ọbara, ị marụ na ị ga-eje chọba onye akpụ alụ akpụ alụ n'isi gị maka na imere alụ, maka na ihe eji ekwu ya ewu maka agbụrụ na-abịa n'ihu, maka na ime hapụrụ generation unborn ọbụ na ọtọnọ nke imetara, wepụ aka n'ihe ọbụla bụ alụ igbu mmadụ. Echefukwana na Chukwu okike apamitụrụ human spirit to take revenge. Ịbọ ọbọ, ọ sịrị gaa bọrọ ọbọ na ancient book, gaa bọrọ ọbọ na ịbọ ọbọ dịrị ya bụ Chineke. Enwere natural laws that take care of ihe ọbụla any discrepancies. Enwere ihe a na-akpọ laws of reciprocal actions. Ịghọtara ya? Then laws anwa dị nchaji n'efu maka na onye ọbụla ghọrọ mkpụrụ ọbụla ọ kụrụ dị nchaji edisho, and the law of retributive justice dị nchaji na ihe ọbụla mmadụ mere mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Galatians 6:7. God can never be mocked. Go and read it. God can never be mocked. Whatever you sow is what you reap. So naturally that natural law is in place. So for whatever reason, you are not permitted to take human life, no matter any justification. Ọ bụrụ na mmadụ mejọ, enwere natural process n'ọdịnala Igbo. Natural process bụ na ọnwụ na nwanne gị ma nwanna gị mejọ gị, then ije kọsalụ ndị okenye na ihe nwanne gị mere gị. O nwere ka obodo si eme, a na-agbara ọjị bụ ọjị satọ, otu bọtụrụ nkwụ ọjị, jee kpọọ ndị okenye gwa ha nekwe ihe na-etu onye na-etu a mere na-ewute gị na ọ na-anarụ gị oke gị na ihe na-etu a. Ndị okenye a ka ọ bụ ọrụ ha ịsọmọn kwa onye ahụ ị complain na about, akpọọ ya okwu ọnụ ya, ndị okenye amịrị judgment na ya. Mana ọ bụrụzie n'obodo ị na-ene anya na eziokwu adọrọzi ma ọ bụ na n'ijelu na ị nwetara justice, ị nwere another thing ị nwere ike ime n'ọdịnala Igbo. Another thing anyị nwere ike ime bụ ịkọsalụ mmụọ. Ị werekwa ọjị ma ọ bụ nkwụ jebe n'ihu aja maka na anagba isi mmụọ, then kọsalụ mmụọ dị iche iche gbaa alụsị. Ihe a bụ entities of powers. Ihe a bụ natural process. Ihe na-eme ndị mmadụ na ndị mmadụ ada like follow natural process maka ha chọrọ ata today tomorrow. Then i wee sizie ka i result na ihe akpọrọ jungle justice, ka i jirizie aka gị mee n'ike aka gị mgbe ahụ esizie ka ije na be dibịa ka ọ gwọọrụ gị ọgwụ, ma ọ na onye ajọ mmadụ, ọ bụrụ sọ dibịa, na onye ajọ mmadụ ọbụla nwere ike to hypnotize. Ị chọbazie onye ga-eji ike ọjọọ ma ọ bụ onye ga-ejezi ike ọjọọ nwere ike ịgwọ ọgwụ agwọrọ agwọ. Ike ọjọọ nwere ike igbu onye ji egbe ma ọ bụ mma ka o je gbuoru gị mmadụ. Ihe anyị mere bụ mmadụ iji aka ya jebe ọbọ. Nke mbugoro bụ na ihe Chukwu okike ji sị gị abọ na ọbọ bụ na ị nwere ike iji ịbọ ọbọ ịbọfe abọfee ma ọ bụ ghara ịbọlu abọlu. Ọnya ka o ji sị gị abọ na ọbọ dị n'aka ya, ijiri aka ya nwa jiri aka ebe ọbọ. Mana ọ bụrụ na ịkọsala entities of powers ime ihe ha na-eme, ihe kpatara o ji adị ka ọ na-egbu oge bụ na ha na-efolo normal process. Ịghọtara ya? Normal process ha na-efolo bụ na ha na-efolo normal process ịdị sure. Nke mbugoro na ịkọsala arụsị, ihe arụsị a ga-eme ugoro 1,
ịkọntaktị mmụọ nwe onye ahụ. O nwere mmụọ nwe mmadụ ọbụla ọ ga-akọntaktị mmụọ nwe onye ahụ si na ihe nwa gị nwoke ma nwa gị nwaanyị mere dị afọ na o nwere guilty as charge. Then ọ bụrụ na mmụọ so nwa onye ahụ a na-ekwu maka ya nwere defense ọ ga-eput ma ọ bụ ịbịa wọnụ gị through dream nekwa na-enwekwalụ ikpe a na-ekpe gị na mmụọ. O nwere ike bịa gosi onye a na dream, mana ọ bụrụ na onye a bụ ofeke ọ ma aghọta. Mana ọ bụrụ onye afụrụ ofeke ọ ga-afụ na o nwere ọsọ ma ọ bụ ikpe a na-ekpe na mmụọ. Ihe ọ ga-eme oje jụọ ese agwụ ya na nkọrọ arụsị ebe ikpe dị na ya. Ịghọtara ya? Ihe ọ ga-eme ewu ọ gbaa mbọ ka ọ fụ na o mere udo, maka na onye ikpe mara na mmụọ ikpe mara ya. Ọ bụrụ na o nwere onye imejọrọ esikwana na ịkarịrị ya ka ị gbaa ya ọkịka ka ị were ego ma ọ je na-egburu mmụọ anụ. Ihe ị na-eme bụ ya just buying time. Ihe ị na-eme dị ka ọgaranya agbajere court, igbe mụ ya na lower court o jewe appeal, igbe gboo ya na appeal o je kpọọ ndị SAN jebe Supreme Court, mana at end of the day ikpe amakwu ya. Ihe ọ na-eme ya wee buying time. Mana ọ bụrụ na ikpe mara gị mmụọ na ikpe mmụọ adịrọ ka ikpe mmadụ, ị nwere ike isi na ya adị bias one way or the other. Ịghọtara ya? Ikpe mmadụ na mmụọ ikpe mmadụ na mmụọ. Ihe arụsị a ga-eme bụ na arụsị a ga-ejekwa mmụọ so onye ahụ ọ bụ mmiri ma ọ bụ arụsị nekwa ihe nwa gị melụ dị afọ na o kwesịrị na ikpe mara ya maka ihe na-etu o melụ. Ha ga-efuru normal natural process na mmụọ. Ọ ya eme o take longer time. O nwere ike iwe weeks, o nwere ike iwe months, o nwere ike iwe kwa more than 1 year depending na the case dị complicated and na ka mmụọ dị in charge that is nwere hand to the case si wee nọrọ. Ịghọtara ya? Mana a ga-efuru normal process, and efuru normal process onye merụ nsọ anaghị egbu ya. Esekwana ka ije were oke mmadụ ma ọ na-ekarịrị ya ka ịgba ya ọkịka imekwana ya. Maka na ị na-eme ihe etu onye nwere obere chi, ị nwere ike mee ya sonye n'aka onye nwere oke chi. Mgbe one day monkey go market no go return. So esekwana ka ịgba mmadụ ọkịka ọbụla. So mana ọ bụrụ na mmadụ gbara gị ọkịka and ị sure na onye a were ihe bụ oke gị, ihe mma advice gị mewu jee kọsalụ mmụọ. Ọ nke a ka ọdịnala Igbo mere approve, which follow normal process. Ịghọtara ya? The earthly prototype ya abụzi nke nwere ike isi gị jee na court, mana ama na ndị mmadụ anaghị ike ije court because ha nwere ike ibelieve na ha mee nweta justice. Ịghọtara ya? Mana for any reason esikwana ka ijiri aka gị pass ya judgment whatsoever, even upon your life, isi ka ị commit murder na ndụ nke gị nwa ma ọ bụ na ndụ nke mmadụ ibe gị, si ka ije go bie ndị assassin ma ọ bụ ndị kidnapper ma ọ bụ ndị na-egbu mma, imekwana ya atọl maka generation gị and generation unborn. Yes. So anyị ga-achịkọta na agba nke mbụ a, achịkọta na agba nke abụọ ka anyị banye na agba nke abụọ. Mana ihe na-achịkọwala gị bụ ịnwakwa na anwa si ka etinye aka n'ije go ndị na-egbu mmadụ, maka na ana m achọ ịgwa gị blood is thicker than water. Ebe ọ na split blood, believe in me, that ọ ga-agbalị, ọ ga na-akụ, ọ ga will be always crying. Ije gụọ that Genesis ọ gwa gị na mgbe Ken gburu nwanne ya, na Chukwuoke kwuru na akwa the cry for vengeance because of blood of Abel bịara in the spiritual realm bịala complain. Ịghọtara ya? So ọnya ka m chọrọ ịkọwara gị. So mgbe ọbụla ịnọ itikwa n'aka n'ịkwafu ọbara, ịnọkwada n'izu ọjọọ ka imegide onye aka ya dị ọcha maka ndụ gị, ndụ ezinụlọ gị na ndụ agbụrụ gị. Ka anyị kwụsị ebe a, anyị bịa na agba nke abụọ ka anyị kọwara gị ihe omimi ị kwesịrị ịma n'ihe gbasara ịkwafu ọbara.